Yes. Eleke mara m hotel na aka cheke gazi ole bukoro bucket ngwa ahịa gị n'aka ahụ jege bleble chere kwe igile eme ya samanya mi na njem crossroad question so igara na ihe onye ọzọ gazuru ihe akwa nne ma m bụ aja nga aga huje nga ụla m hụrụ ahịa masọ ihe m ngana dachiri m ngwa gbasị m ta ịga n'ọnụ igo leke mara chekwo abe bịa Imachana mwa. Akpa mana mma. Gini nwoke ọnwa ezinago ribo kasị ji gị lewe mmiri. Chai. Awu ihe wo ngam gaji ugbu a Hey. Awu cream. Dela cream. O ha ndị na-egwe ego kwụ ngụ ata. Ị ga-enye na mmanụ. Cream dela cream ndị shi okpokoro. Ndị selebuzu. Ndị bụrụ akpịrịkpọ ndị ma nwoke na-ebe ebe nwaanyị na-ebe ebe agaje mbe ide nwana m obede ka gaji ihe kwanjikọ maka ebe iwere kọlọ onwe gị n'iyi enwere kọlọ pụtara n'ụwa na-anọdụ gị n'ahụ ma pọpụlụ ma redio orenji ube mgba ma bindigo Ihudu royal kaki blue Hey, ahụla m ya. Onye ke letara n'anya ndị ga-abịrị ya birthday ya wụrụgo. Onye ọwụ ọmụkwa anya. Onye ọwụla anya na skin hapụdo n'ihe mbi n'ahụ ihe ọ na-ele anya ọwụ skin ga-ehụ ya. Ga-ehụ na. Onye ọ na-eme ihe. Onye ole. Awụ aha ya wụ Nkechi Ụba. Nkechi Ụba CEO Goldie Organic Skin Care Products. Chekwa. Ada Zion. Awu ya nna m ime ya ama. Ezinụlọ na-egbe enwe gị. Nwaanyị na-enwu ka ugegbe. Kire. Nke nọkwa n'ọ. Jos. Nna bi were la m ga flower. Ebe, kwara ihe bụrụ m. Ewuli iwe ọnụ ghere m ọrịa. Ana na-enwe problem ma aga n'ịkpọ ihe ọbụla. Ihe ọbụla nwere. Ekwulie. Ọya mmasịta. Karagwo mgbe mkpa ihe n'ọnụ. Awụ ya. Ada Zion na-eme birthday. O mega birthday bi awụdụkwa ihe ntị. Kili ole sorry mmanụ organizer. Asị m sowu CEO Goldie Organic Skin Care Product. Kaya nwe. Nwaanyị gwọrọ gị mmanụ nga. Ya dị ka nga dibịa gwụrụ ọgwụ. Ma chi. Ha sọkwara gị rie ya sibede ekpenta agara gị n'ahụ. Mmanụ ya. Ya gachasị ya. Abe! Ahụla m hotel saa lekwe Beyonce mma na village na. Ewerela aka ewere aka nshiri ọgụ n'ahụ. Gịnị enwe ya ọfọ ma m ji ezinụgụ lele onwe m. Ime asa azọla m mmanụ aka mgbe nara na zete gị n'ime ụlọ mmadụ. Maka eweziga sọ anya gabara n'ote. Macha na m amakpụrụ into love. Ọsọ nwere nwaanyị na-ekwe m na agarịala m onye ọbụla m tụpụrụ na ya asị m mba. Isi m arịdị mma. A ga-asị isi m hasị m gbunwere egbunwere. Ahụhịa m na-eji eme ha mana eweziga anya gị na agịdị ma na-ejili ya. Ote ka ọ nọ. Sebana. Ahịa m bụ n'aka. Ama m sị ebido Biden ọgụde end. Mmadụ niile anọchala ya maka mmanụ ya gakwa international. Ndị ala bekee elochala ha agaje ha Jos. Elole ha ndị ala bekee anama m sị emisie ndị ala bekee emisiele ha ihe a. Ndị birthday na-emekwanụ nna-erejekwana aja m na-eji. Mrege nna-ereria m were bucket kọrọ organic lawa. Chere. Onye bịa ya kọrọ organic. Nwaanyị nwere aka enye. Nwaanyị wụ philanthropist o. Gị gweso ụkwụ n'ụlọ ya ebuo tensantensi bukalala big machi. Mba Ada Jizọs ọwụ. Oto na-eme. Ya na di ya. Gbawụlụ ma gị hụrụ di ya nwa nwoke ọma ahụ ya na-egbuje gị enwe gị hụkwa n'ụmụ ya otu ihe mee. Hell! Na-eme ihe mere na biko. Chem. Nga mbute bucket. Ijemen.
Nje ekum mmanụ elo. Ekum mmanụ. Agakwala emebisere m ụbọchị. Akwụsị onye gara ya eji bọket kushiri ha. Ha ebute bọket na drọn ihe m ji ekum nwa. Ke m kukukpo. Aga m agbụchashi n'ogbene. Ụlọte m na-eji kpikpikpi ka a na-asha. Enwurire m ọkụ na wikin. Akwụsị awa ọganaiza. Ha ga-eme ihe etere ugbu ọkọlọgụ go nwee chocolate. Ọ bụ otu na-eme. Achọrọ m ka m ga-eme m nwụpụ. Gị nwụpụ. Naijiria ugbu ọhịa kata gị hụ onye na-ejiwo nji. Ihe ọbụla ma nwoke ma nwaanyị. nwaanyị. Chọrọ ga-enye gị ya. Aga m enwu ka ọkụ. Nkechi ụba. Aka na-agwọ mmanụ. Agwọ ncha. Ebe. Ụmụaka maka ụmụ nwoke maka ụmụ nwaanyị maka na-ete n'ụtụtụ maka na-ete n'abalị. O nwechara ha niile. Nkechi ụba iwe onye agwọmagwọ. Machi. Ewezigo otu ihe m si iwu native doctor. Onye na-agwọ ọgwụ. Onye na-agwọ mmanụ. Asịkwala onye na-agwọ ọgwụ onye awa ada Jizọs. Ọgwụ gbasara Chineke atọgbuola ya. Ọgwụ mmiri na ọgwụ ọ na ya wa ọgwụ skin care. Ihe na-akpọ ya my skin plug. Ya plug ọṅụ. N'ọkụ. Gị nwụrụ. Ma Chineke gị ma ịgbụcha gị mara so he ji gị n'wo carry cup. Ngwa biko achọrọ m ka anyị gara ngụgba ime mistake. Nga mbute bọket kọm. Asị m saa. Nwoke na-ata nga nchụ ya. Nwoke na-enye ngwa. Mechine na ya wụ agha. Maji bịa azụchala CD 175 ya na-akpagatọkwa ihe na-enweghị isi na ọdụ. Ọ dị ọka. Anyway, elota ga-esi eme ihe maka achọrọ m ịgara ngụgba anyị pụrụ iche. I will bed of the same feather. I got fly kwanu tu. Achọrọ m ka anyị mụ uri, anyị ruo ngwugwu anyị present oli uri. Dio ga-awa ịgọ ya ote. Ya ga-ekọgara anyị mmanụ ya kọgara anyị mmanụ anyị ga-ete n'otu week anyị gbụchasịa. Ka m ga-agụkwa. Gọ m na-aba akọgọ. Ebe akọ m. Otu ijiri kosa gị na-emechi onwe anyị. I'm going in a posh way. I'm gonna go happy birthday, huh? But don't tell me who is Shubulai. Shubulai. Nkechi ụba. Nwaanyị ọma mara mma. Ada Zion. Ada Zion. Nwaanyị na-egbu ka enyo. Mgbacha aka ghọrọ. Nna m. Ekwurala na baa. Mapụrụla n'ime baa. Backup gị ka m gbụọ. Ngwana. Happy birthday. Toyo. Na matakwa mgbe ị ga-abata. Mara aka iwu. Ibido Ebidoro m gara. Achọkwa m awa wọbek. Happy birthday Toyo. Nkechi ụba. Happy birthday. Happy birthday. Happy birthday Toyo. Nna m wee gaa na soprano. Egepụla m na kii. Kii m niile aghasala nwa ụdị ka m ji aka. Tuna kii eji baga. Ihe gịrị gba ụlọ ihe m na-agaghị apụta ngwa abịa ego. Mkparị ụmụazị sama afọ. Mpụta ngwa ụgbọ aga. M na-agọ. Ihe mere ka m butegodi bọket. Nga m bute bọket. Na-anụkwanụ m anụ Nkechi ụba biko gbaa nkịtị mụ na ndị ara na-agakọ ndị ihe awụ m celebrity. Happy birthday nne m. Ebukọnụ m bọket m bịa gị nye m celebrity white up. M were white up m wetara m multi-purpose cream. Ekwere m ya ama abịa chekwa aka ghọrọ m nwaanyị obiọma. All right, this is Chief Imo. I believe you all know me very well. Today is day one of this very production, and so far it's been fun. It's been moving smoothly, and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribed to our YouTube, fast and fasten your belt. Go there now and subscribe so you begin to enjoy all these good comedies we are putting together for families to smile after the day's stress and all the happenings around. At least you go into our channel and make yourself happy so that your stress will go away. I still remain Chief Imo worldwide. Longinus Anokute. Follow me on Instagram at Chief Imo and on Facebook Oriako Longinus. Then you can as well do the following at Chief Imo Comedy. Subscribe
subscribe. Day one, subscribe. Subscribe. If you don't subscribe, what again? If you don't subscribe, if I catch you, if you don't subscribe, call them Bosoka. When they subscribe, if I'm Megan, subscribe. Yes, Chifimo. Love you. Subscribe or key when we'll be angry. Our two said Subscribe or because Subscribe. To subscribe to Chifimo Comedy. Are we there? Magam Chief Imo Comedy. all the way. Chief Imo Comedy. All the way. Subscribe. They We're subscribe. losing it. You don't need to waste time.